Udo dịrị unu Igbo ndị ọma na-ege ntị. Tata bụ Eke, bụrụ Fraịde. Onye unu anụ ya bụ Kemikal. Tata aga m etinye ọrụ n'ihe gbasara Chinọnyela anyị. Ịma na abịa ndị ọcha na Baịbụl kpọrọcha ihe niile isi n'ala ka ha wee tie anyị n'ọgba aghara, ka ha wee make sure na ndị isi ojii na-ata afụfụ forever. O wee nọkọtago wonde jụọ onwe ya ka Chukwu si nọnyere anyị. Ndị ọcha dị na Baịbụl, that is God with us, Emmanuel, ka si dịrị anyị kwetekwe, because ụkwa n'ihe anyị ma mkpa nke ọbụla gwara anyị believe. Mana nkịta anyị ga-agwazi ha na anyị bụ ụmụ Igbo na ụmụ Afrịka etetego n'ụla. Dịka nsi agwa ndị ọbụla na-ege m ntị bụ my followers, kịta abọzi mgbe ị na-eme argument, kịta abọzi mgbe a na-akpụ iyi ịnọ na-asọ ya Chukwu kpọọ ya ọkụ, nke a mee anti-satanic, nke a nke ọzọ. Kịta bụ time to investigation. This is time for inquiry. This is time to verifications. Onye ọbụla ka anyị na-eru anya, because na mmadụ isi ga-abụ eze echi niile. Ife ahụ bụ ihe ọbụla a gwara gị, jee na-eruo ya anya, jee mee research ka mmadụ exactly nke bụ eziokwu. Ọ bụrụ ife ọbụla a gwara gị ikwe. Nghọtago oke na nke taa, God is with us. Ya bụ n'ọnụ oyibo, mana abịa n'ọnụ Igbo, ihe ọ bụ Chukwu nọnyela anyị. Ka Chukwu si nọnyela anyị, ịnọkọtaga jụọ onwe gị ajụjụ a. Ebe Chukwu si nọnyela anyị bụ mmadụ, because na ka nsogbu na mbụ, ọ bụrụ ndị ọcha wetara anyị Chukwu, ọ bụrụ ndị ọcha wetara anyị eziokwu. Eziokwu dị n'Afrịka bifo ndị ọcha mbịa. Ihe anyị na-ebu ihe eji deceive our people, asị gị chọọchị, asị gị nke, asị gị nke ọzọ, but iru ebe fada emie. Now, ebe ọ dị n'ọdụgo otu a, anyị bụ ụmụ Igbo chọpụtagbago nke bụ eziokwu. Anyị ga-echigha back to omenala anyị ka ndị be anyị si eme. Ejina kọpịa nke mmadụ. Omenala adịghị centralize. Ọ nkụ dị na mba na-eghere mba nri, because ka ndị Enugu si eme omenala abụrụ ka ndị Imo si eme, ka ndị Imo si eme abụrụ ka ndị Teta si eme, ka ndị Teta si eme abụrụ ka ndị TV si eme, ọ bụrụ ka ndị Yoruba si eme. So ndị ọbụla nwere nke fa. Ọnkụ dị na mba na-eghere mba nri. Ejina kọpịa nke mmadụ, jụọ ese nke ndị bụ unu, mee ka ndị bụ si emie. Ife ihe na-agwa gị, ndụ gị echenjie, ifere na-agbanwe, because eziokwu dị n'omenala. Ụka bụ just simple distraction, just ebupụ anyị uche from afụfụ anyị na-ata, ka na-ata na afụfụ forever, ka ha wee ike na-ezu anyị uche n'ala ndị Britain na ndị Amerịka. O doro onye ọbụla anya, ekwena ka ghọgbuo oge. So otu Chukwu si nọnyela anyị ka m chọrọ ịkọwara unu taa n'ụbọchị nke taa. Ịma na program adịmeghe eto ogologo aka, ha mala aka ime ihe niile bechi ịchafụ ka a na-ekọwa n'ogologo okwu a na-adọ mma n'ụka mgbede. Nghọtago. So n'ihe dị dị na bụ ka Chukwu si nọnyere anyị bụ ndị na-ege ntị. Ọ ife dị mkpa na ị ga-amụta taa. Ebe Chukwu si nọnyere anyị dị n'ụdị n'ụdị. Nke izizi, ọ Chukwu bụ mmiri ị na-aṅụ. Ọ Chukwu bụ ume ị na-eku, ikuku ị na-ekuru. Ọnya awa ka ọ na-abụ ịkọ ife na anụ opuo. Ọnya awa ka ọ na-abụ nwaanyị nwoke na nwaanyị nọkọ, nwaanyị adị ime, ọ mụọ nwa. Ihe anyị na-ebu ka Chukwu si nọnyere anyị. Ọ bụrụ na ike aka anyị ka ọ dị si eme, and ọ bụrụ ihe anyị ndị ọcha na-akọrọ anyị n'ụka ka ihe anyị na-esi eme. These are things from Chukwu. Ya wezi Chukwu oke ọbịa ọma. Otu aka o si nọnyere ihe niile o kere eke, otu aka o si nọnyere onye ọbụla o kere eke nọ n'elu ụwa. Because onye ọbụla n'elu ụwa nwere ihe o ji bịa n'elu ụwa. Ọ bụrụ ihe iji bịa n'elu ụwa ka m ji wee bịa n'elu ụwa. Onye ọbụla nwere ihe Chukwu ji kee ya, akara aka dị n'iche n'iche. Eji na-eme nke ndị ọzọ ka e wee sị na ibilọngụ ebe dị otu a. Onye Igbo bụ onye Igbo, onye Awụsa bụ onye Awụsa. Ị nwere ike ịchọ ime ka onye Awụsa, gị na ndị bụ unu, mmụọ dị bụ unu ebido inwe nsogbu. Ị nwere ike ịchọ ime ka ndị ọcha, gị na mmụọ ndị dị bụ unu a na-enwe nsogbu. Gị kpata imere ime ụmụ ikorobịa Igbo ji ata afụ today, because na anyị hapụrụ omenala anyị na-eme ihe ma amaghị afịa. Ụfọdụ adịgo confused, but ha dị very very happy today na imere ime ụmụaka Igbo na-anatazi azụ na omenala. And anyị kpata oge ji dịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ. Igbo ndị ọma na-ege ntị, ka anyị chigha azụ omenala anyị. Omenala anyị amaka. Omenala bụ ụzọ, omenala bụ eziokwu. Hapụ ụtọ asụsụ anyị, hapụ ihe ndị ọcha na-akọrọ anyị na-agbaka moto, because onye ọbụla mara ife na this generation amarugo na ihe anyị gbasara ụka bụ wayo na ụka abụrụ eziokwu. Omenala bụ ụzọ, omenala bụ ntọala. Nna nna anyị ha ji mechara ihe dị ebube n'ụwa ya eziokwu, hapụrụ anyị asụsụ. Ine anya, like I said in my last program, many ihe anyị ka na-eri today ube nke bụ discovery ọfụ. In nature like now,
like the other day man na-ajụ m ajụ na-agwa ya na ọkwa ifu na mmiri ọkụ anyị na-aṅụ nọ mmadụ discover ya, mmiri ọkụ a na-esi nọ mmadụ discover ya. Efe egusi anyị na-eri ọkwa ịma nọ mmadụ dịka gị na discover ya, iche na ọ discover ya ede wee mara na a na-asụ ọgba na-asụ wee tinye wee mee ya wee bụrụ ife onunu wee bụrụ ife oriri. Ihe ahụ discover ndị nna nna anyị ochie. So onye ọbụla gwa gị na ndị nna nna anyị ochie enweghị isi basị ka ọ na-asị. Ndị ancestor bụ ike anyị, ọha bụ na anyị ka dị ndụ today because our lineage ekwela ka ghọgbuo gị. Igbo amaka, asụsụ anyị amaka.